ana m anabata unu na obere ezumike nke anyị gara ọrụ m na ihe ejije nke unu kiriri ma ọ bụ ihe egwu unu kiriri mere unu gịnị o mere unu obi ụtọ dịka unu hụrụ ka Nkọli Nwansụka na Slim Brown shi mepụta ya bụ ejije dịka a na-ekwukwa okwu gbasara ihe ejije ka m ga-eweta akụkọ otu onye na-emepụta ihe ejije a na-akpọ John Okafor nke unu ji Mr. Ibu mara ọfụma ka a na-anụta ozi na asịrị na-agagasị ebe niile na gịnị na ya nwa amadi dara ọrịa mgbe ọ na-eme gịnị mgbe ọ na-eme perform na ceremony ka o mere gịnị ka ọ dara n'ọrịa ya nwa amadi apụta na Instagram kwuo na gịnị na onweghị ihe dị otu ahụ na gịnị ahụ ka gbachiri ike chim ya wuru ka o si wee dị m ji kwubuo na mbụ tupu anyị aga obere ezumike na iwu ha na onye ama ama ndị mmadụ ga-elekwasa gị anya a ga-ekwu ma nke ị mere kwuokwa nke ị na-eme gị mana ajụjụ m wee jụrụ na gịnị ka a ga-aji si na onye arụ dị ọfụma abịasị gịnị na ọ dara ọrịa ya wuru ka o si wee dị ekwukwu okwu gbasara ihe ejije na ndị ama ama otu onye na-eme ihe ejije ọfụma akpọrọ Leo Ewuzie ka a na-anata ozi agwara anyị na mbụ na gịnị ya nwa amadi na gịnị nọ n'ọrịa ka a natara ozi na-enyere ya $1,300 nke otu onye ụkọchukwu nyere ya iji mee gịnị iji ga-eleta onwe ya anya o chefukwara na asị na achọrọ $10,10 iji mee gịnị iji gwọọ ya bụ ọrịa mana otu onye werela gịnị $300 nye ya iji leta onwe dịka nke a na-aga ọtụtụ ndị ama ama eme gịnị ekwuola okwu gbasara ya gịnị inyere ya aka ọfụma otu onye a na-akpọ Chioma Okoye onye na-emepụta ihe onyonyo nakwa na-eme ihe ejije ekwuola okwu na-etinye aka maka ihe gbasara Leo ịhụ na gịnị enyere ya aka napụta ya n'ọrịa otu a ka ọ dị ọtụtụ ndị niile ndị na-eme ihe ejije ka a na-agịnị ọ na-awụkarị ọrịa ihe na-emegị akwatugone ha ụdịka ọrịa ana ebe oru a na mba ahụ ga-egosi na ọtụtụ ha n'ime ejighị ego ha ga-eji gwọọ ọrịa abịa chọwa ndị ga-enyere aka gịnị ka nke a na-akọwapụta ụdịka ndụ ibiri mgbe ama ga-ama ya nwekwa ajụjụ ọzọ na-abịakwana na gịnị na-emezi na ya bụ gịnị indọstrị na otu onye arịgoro asị gịnị echi anọ na gịnị ọ daala ọrịa bịa were ego niile ọ kpatara mgbe ama ya ama were ya na-agwọ ọrịa ya wuru ka o si wee dị Igbo echefukwala na ọka akwụkwa n'isi mbido telivishọn ka ị ka nọkwa anyị ga-aga n'obere ezumike ga-eme ga gbarịtụ egwu nwụrụ tụwa mmiri laghachita na anyị ga-ebidokwa n'ebe anyị kwesịrị nọnyere anyị m na-anabata unu ya na obere ezumike nke anyị gara echefukwala na ọka akwụkwa na isi mbido telivishọn ka ị ka nọ ya wee ebe ihe niile na-eme ya wuru ka o si dị kedu akụkọ ọzọ ịma si na n'ụbọchị taa ọwụ akụkọ ka anyị ga-akọrọ unu dịka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa kedu akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa a ga-anụta na ọtụtụ ihe na-emegasị n'obodo gbasara ndị uwe ojii ma igbu mmadụ na-amaghị ama ma ihe niile dị iche iche ya ka otu onye na-akụ egwu ọfụma ama n'obodo anyị na obodo ndị ọzọ dị iche iche a na-akpọ Femi Kuti ekwuola okwu gbasara gịnị ndị uwe ojii ị na-echekwa obodo anyị ya wụ na gịnị tupu gị wepụta ya bụ egbe gị gba gị mara na gịnị na enwere ihe mara na ị nwere target ihe na-agba ọwụ iwepụta egbe na-agba ya aghara awụ ya dịka a na-eke onyinye Krismas Femi Kuti ekwuola okwu gbasara ya bụ ndị uwe ojii ịdị na-agba egbe aghara ka ahụ na gịnị ha nwawu ndị kwesịrị gịnị ị na-echekwa obodo ha kwesịrị ị na-echekwa obodo ha kwesịrị gịnị ị na-ebute ọgbaghara n'obodo dịka ya bụ nwa amadi kwuo ya butekwa anyị n'akụkọ ọzọ ka anyị ji wee bịa n'ụbọchị taa ya gbasara Funke Akindele na-akọ akụkọ otu ya bụ nwaada shirute n'ogugo ọnụ ugbu a kedu otu shirute n'ogugo ọnụ ugbu a ọ sị na tupu amara ya dịka Funke Akindele na gịnị na ọ wụ onye na-eme ihe a na-akpọ iwe onye na-ebido ihe ejije ọhụrụ ị ga-ama nke a na-akpọ waka pass ọ ndị a na-agụnye ha na squad ahụ ndị eji mee gịnị ndị eji mejuo ụka ahụ ndị eji mejuo baịbụl ya wuru ka o si wee dị ọ sị na tupu gị ya wuru onye ama ama n'ụbọchị taa na onwe mgbe ọ nọ n'ogugo ahụ ọ na-aga audition ọ na-eme waka pass gịnị ka ọ na-ekwu ka akọwapụta ọ na-asị na ọ bụrụ na iwe onye chọrọ ibido ọhụrụ na-eme ihe ejije gịsị na agala m waka pass too much ma ọ na emeela m agala m audition ebe ohiri mba
asị na gịnị na onye na-alụ ọgụ a na-akwụsị ịlụ ọgụ ya eweta gịnị mmeri. Tupu ị wụrụ onye ama ama ọfụma ị ga-eme gịnị, ị ga-agata ụmụ ihe ndị a, ị ga-eme gịnị, ị ga-ata ọtụtụ ndị na-akụ ego ma ndị na-eme ihe ejije na-asị I have paid my dues. Ị ga-akwụnụ dues gị, ị ga-ata ahụhụ dịrị ya tupu gị iri uri ya. Ya bụ gịnị, adakwala mba, jisie ike n'ọrụ na gịnị, otu ụbọchị mmadụ ga-ahụrịrị gị wee gịnị nyere gị aka bulie gị elu, Chineke bulie gị elu, gị were onye a na-ama ama. Ya bụ okwu ndụmọdụ ka m na-atụpụrụ ndị niile na-ebido ime ejije ọhụrụ maọkwa ndị na-akụ egwu. Ya wuru kosiwe dị igbe anyị ga-agata n'obere ezumike ga yọrọ tuni egwu Zoro na Mr. Rain nke a kpọrọ Up and Down. Anyị na-abịa china. Ọ bụrụ na ị chọrọ ikiri ihe ndị a n'uju ya ime ebe ị ga-aga gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv. ma ọ bụrụ na ị chọrọ ikiri nke nọ na Instagram, Facebook nakwa Twitter, ị ga-enweta anyị na @isimbido TV ebe a nke ị ga-enweta anyị. E nwere okwu gbọrọ kpụrụkpụ m ji wee bịa n'ụbọchị taa. Okwu ọ na-ewute m ebe ọ dị ukwuu maka na a na-ahụ ya na ebe ndị obodo ndị ọzọ nọ tụbadị ndị Yoruba, a na-ahụ ya n'ebe ndị Yoruba ọfụma. Ọ gbasara ụmụ nwaanyị na-akụ egwu, ụmụ nwaanyị Igbo na-akụ egwu. Ile anya ọtụtụ n'ime ha ndị ka anyị ma bụ mbụ na-enye nsogbu. Echetara m mgbe Stormress a na-enye nsogbu, ndị Desperate Chicks a na-enye nsogbu, onye wụkwana Tiwa Savage mgbe ahụ onye wụkwana ishe. Mana ugbu a ị ga-ahụzi na ozi ndị a ya dịzie ka ụmụ nwaanyị ndị Igbo ha laala azụ na ihe gbasara iji asụsụ Igbo. Gbaweziga onye dịka Lucy Q, enwe Splash, ọgwụla ndị a na-anụ aha ọfụma. Abịazie na onye dịka Stormress mee gị na agụtụ n'atụ azụ. Mana ọgwụkọ ka o kwesịrị wee dị, ekwesịrị na-enyere ụmụ nwaanyị aka n'ala Igbo ndị na-akụ egwu ka ha mee gịnị, ka ele ma akara aka ha a ga-ebulite ya elu ọfụma. Ịgụwa ụmụ nwaanyị 10 ma ụmụ nwaanyị 5 na-akụ egwu n'obodo anyị Naijiria, awụghị otu nwa ndị Igbo ị ga-agụta n'ime ya. Ya were ihe ewu dị njọ ọfụma. Ọ dị ọtụtụ n'ime ha na-enye nsogbu na ala ndị ọzọ, mana abịazi n'ala Igbo dịka m si kwu, ahịa nwe ihe ha kwesịrị eleba ya anya ọfụma hụ na gịnị na akwalitere ụmụ nwaanyị ndị Igbo na-akụ egwu ka ha gịnị ka ha rutekwa n'ogugo ha kwesịrị ịnọ. Echetara m n'oge gara aga mgbe ya bụ ụmụ nwaanyị ndị nọ n'ala Igbo dịka m si kwuo na bụ Stormress ha na-enye nsogbu, ka ekwesịrị ilebere ya anya ọfụma ka mee gịnị ka ahụkwa na ụmụ nwaanyị soro na ihe a na-eme n'egwu. Unu ga-ahụ na ọ ga-abụkwa ihe dị mma. Unu ga-ahụ na ebe eme ya otu a bịa kwalite ha ọfụma ọ bụ ike hụ bịa karịa ndị ike nwoke, maka na asị na gịnị ihe nwoke na-eme na nwaanyị ga-eme ya karịa. Ya wuru kosiwe dị a ga-aga ya bụ obere ezumike ga-agbarịtụkwanụ egwu. Anyị gbarịta ya bụ egwu anyị ala